Oh yeah, oh. Again, eh? Again, oh yeah. Again. Oh, nda na bakamizi, again dey. Oh? Emeka. Emeka. Papa. Hey. Nsogbu. Emeka ogini kini eme? Papa m na-asa akwa. Ị na-asụ akwa? Emeka. Papa. Ị sị na ị na-asụ akwa ka egwu kina agba. Emeka kwa ngika fulani na-eme etu a. Ị sị na-asa akwa. Papa, o te asa akwa, ị na-asa akwa ya na-asa. Ọ dị mma ị na-asa akwa ị na-eme etu. Ama m nsogbu adịrọ. Chelu. Ọ maka na ị nwere ọrụ ọkwa. Ị nwere aka ọrụ. Papa m na-asa akwa. Chelu m ị nwere aka ọrụ. M na-abịa. Emeka. Emeka. Papa. Ọkụ ịma na ị nwere aka ọrụ. Ị nwere aka ọrụ. Ị mara eri n'ime. Akpa akwa. Emeka. Ị asụsịa. Before nde meeting bata. Gwara chọrọ m ịga meeting with igwe. Tupu nnata Emeka. Ka ọ bụ ịsụsị akpa akwa. Kedu ihe m kwuru? Papa esi na m sụ akpa akwa. Akpa akwa. Ngwa ka nje bata. Akpa akwa. Akpa akwa. Nsogbu adịghị. Ee. Oh ya o. Oh ya o. Ka nsigo na akpa akwa ka ọ fọzi. Oh yeah. Again dey. Lekwa ụdịrị akpampam na-eji etinye akwa ya. Lekwa mmiri nọ n'i ke ụdịrị ihe dị n'ihe nke a. Chịkwa m na mpa m maka esi edosa ihe ọfụma. Amadị m na ọ dị ka mụa. Na nọ ndị ihe a na nke nke bụ nke gị sef. Anyị ji na-eme ka mpam. Nọrọ ya. Oh yeah. Emeka. Emeka. Papa. Hey, ngana maka. Odogwu nwoke. Papa. Ị cheta mgbe nọ n'okorobịa. Ogene. Anyị nwere onye nwe eto. Emeka. Isusa go di akwa. Asusa go m dị akpa akwa. Emeka. Akpa gịnị? Akpa akwa. Chineke mo. Akpa gịnị mere? Emeka, nene akwa m n'ụzọ gị sụọlụ m akwa. Emeka. Esi m sụọ akpa akwa. Oh! Akpa akwa ka ị gara sụọ. Hapụzi akwa nsị gị sụọ Emeka. Ọ na-akpa akwa ka isi m sụọ.
Emeka, Papa, you heard from me. Emeka, you go hear from me.